arrival of members of JESCO Group and Ekwulobia youth and some dignitaries from Ekwulobia to pay homage to Honorable Tony Mobike on his induction into Nzenozo Society. Thank you. Biko ndị ajịcha 3310 na ọnụ ọsọ ka ndị mmadụ fee ihe na-eme biko. Thank you. Honorable Orion Obuna, we are Babu again. Vada, Putu again, and Banabem Mobike. Today I go to Papa Ogo. I don't want to develop more big.
Ọkụkụ ga-elu ala. Honorable, ị ga-aṅụla anyị ihe nkwele ikwu. Biko turn your microphone. MC, second mic. Hello. Iwu ndị nze na ọzọ Society Ụmụọna. Iwu n'obi na n'ọba ma ọ bụ dị n'alụ ime ife dị otu a. Agaghị m achụpụ nwaanyị na be di ya ma ọ bụ dị n'alụ ime ife dị otu a. Agaghị m akwa nwaanyị iko n'ike ma ọ bụ dị n'alụ ime ife dị otu a. Agaghị m achụpụ nwaanyị na be di ya ka m wee kuchie ya. Ma ọ gbuo di ya ka m wee kuchie ya. Agaghị m abọ ọjị ma ọ bụ dị n'alụ ime ife dị otu a. Agaghị m emebi ọkụ mmadụ ibe m ma ọ bụ lee mmadụ ma ọ bụ dị n'alụ ime ife dị otu a. Agaghị m anara mmadụ ana ya n'ike dị n'alụ ime ife dị otu a. Agaghị m ezu ochi na onye akaebe m site n'ike nke Chineke. Ise biko ka anyị gbaa na ya aka. Aka agbanyeghịzi nze ga-echizi ọnọdụ Tony Mmobike ọzọ. Honorable Anthony Mmobike, ikwego nkwa nwa n'iyi ekwe nkwa na ị gaghị ndị a niile agosiri ndị a bụ iji wee gosi na nze bụ ife dị mma na-achọ ife arụ na-achọ ife aka n'ụlọ. Ha bụ ọ na-ebu iwu Chineke ọnụ maka ịma so enwere ndị ikwetego ịga na-edobe iwu ndị a ndị nze na ọzọ na-achọ ka ha maka iwu site n'ikpughe ya okwu mana iji ebutere ụzọ ngwa anyị ife bụ afọ ọzọ gị ka ha wee kpughe ya Afọ ọzọ m bụ nze Eze-Ani dịka a na-agbalị izu nwaanyị Nze Eze-Ani dike a na-agbalị izu nwaanyị n'Ụmụọna. Mmezi okwu nke a dike Eze-Ani a na-agbalị izu n'Ụmụọna. A na-ekpunye okwu a wee sikwa tata Yesu Tony Nze Eze-Ani dike a na-agbalị izu nwaanyị n'Ụmụọna. Nze Eze-Ani dike a na-agbalị izu nwaanyị n'Ụmụọna. Ọkụnna Biko, n'ụlọ ị gara bịa ịkwadozie ndị a.
For now. My honorable, my neighbor, Group up, follow say picture. Follow Biana, so Biana.
Thank you.